Mazonde Adamazi TV. Mazafa kosa kwanu ngene. Mbo Chief Prophet Godwin Ogbonna. Ndagi mere. Ndulo kwanu. Mazi o maka ihe a na-eme na Aro ugbu a. O dochaga anya so anyị sị ka anyị mara ndaga ọzadịrị. Okay. Na nke mbụ bụ na m chọrọ ịgwa gị mụ bụ Secretary of Umu Aro Kingdom. Ihe a na-eme ugbu a ọ bụghị ihe mgbagwoju anya. Aro chọrọ ịba izi n'ụzọ dị mma. Ụzọ arụrụ anyị agaala. Anyị bịa lee anya anyị na-eme. Anyị si ọ dịghị. Anyị achọghị okwu na ụka na Aro, anyị chọrọ udo. Ihe ọbụla ifuru na-eme ugbu a ọ bụ omenala Aro ka a na-eme. Ndewo. Mazi ndewo ndị Adamazi TV. Mazi ịzakwanụ ngene ịza? Okay. Aha m bụ Chijioke Eugene Francis Oguma Eze Amasu. Mazi ndewo sa. Birikwa o. Okay. Mazi biko tu ọ maka ihe eze ọnwa. Asị na ga-coronate on 24th this December. Ụfọdụ si na-etiri court adjournment. So Mazi anyị sị ka anyị mara ndaga ọzadịrị. Ihe a bụ ihe ihere dịrị anyị n'ihi okwu ụmụnne. Ihe a one family and ha kwesịrị ịma ihe ha kwesịrị ime. Ha were ihere na-ete Umu Aro n'ihu. Nwa ide ya ọnwụ ekpiri okpu bụ na ekpiri ya okpu ya wee zaa Aro. Enwekwe n'ala azụ aka m adịghị ya ma ọ na-ekwu ya eziokwu. Ndewo. Ndewo. Okoronkwo nwa mmụọ Eze Ogo Asaga. Mazi ndewo. Mazi ndaga ịzava onye anyị nyere eze ọ ma emepụ ihe a? Aghọta m ihe juru ugbu a. Ọ maka oche eze aga ọza na-ada. Onye a unu nyere ya na-aga unu zavụ ọ ma emepụ oche eze. Ọ wụ onye nke mbụ so ọ wụ onye nke abụọ. Onye kpiri okpu ọnwa nụnụ bụ n'eze bụ maka na onye kpiri okpu ekpuile ya. Nna gị mụrụ gị ajụjụ juru o rijuru afọ. Ọ ma emebi ọ bụ nwa Aro. Mgbe nna woche mgbe Kanoji nọ ndụ Kanoji ọ dị afọ n'ebe bịa chịwa Aro. Ọ 12 years. Ma okereke oju ụgwọ ha ma nwa m eche mazi ha ma nna m ochie bụ Nwachukwu igwe ha ma nna Keke ma nna Ọkafọ ụrọ ha bakịrị ya n'ezi ike nga n'ezi ibita. Tinye pikie ya. Wụrụ ibidi ọ gaghị skuul beto ka ndị gara university gara London. Udo gị chịa na Aro. Udo gị chịa na Aro. Kemgbe dị mmanụ hapụrụ ụwa chiri eziokwu chiri nta chiri imo na Aro gị ọgbaghara site n'elu kọna na doo. Aro na-agbaghara ọkazi anọkwaghị n'anya anaghị esokwazi n'anya. So ọnọdụ abụghị ọnọdụ politician bịara maka ma bịara gị maka ihe ọnọdụ ndị iche ọkụkọ tụvie na-egbere maka ndị ga-anụ ọgụ ya na-ahụ anya ọgụ ka mmoto mere anya na-abụ n'ugbu a ịba mba gị onye apụtasị ọgị ndị eso ngwe hapụ mana nke a ndị ga-abaghị ọgụ ya na-ahụ ọtụa obere nọmba were nọmba bifo a na-eru General Hospital pee mkpu ada ọ ga-eme ya ọnwa oke Igbo ka ọwụ. Ị na-anụ azụ gị azụ nna ya fụrụ m oke Igbo nna ya ochie fụrụ m oke Igbo ya nwekwa fụrụ m oke Igbo wee ọ ga-eme. Ndewo. Mazi gbalịala. Thank you sir. Okay Mazi biko ọ maka ihe ndọrọndọrọ ọnwa because anyị fụrụ na onye ọ nabara ihe ndọrọndọrọ n'ime onye nke ekpiri ekpu na onye nke ọzọ nda onye na omenala Aro kwesịrị na ịbụ eze Aro. Ndewo. Ịma na ihe anyị na-ekwuzi ugbu a bụ custom and tradition. Aro nwe custom nwekwa tradition. Ihe a na-eme ugbu a Aro anaghị akpọ ya ndọrọndọrọ. Anyị na-avụ ya na nwatakịrị chọrọ ịnụpụ isi ịnụpụrụ ndị iche isi anyị na ndị iche ma azụ abịa
ihe gbasara ọnọdụ ya onye nọ ugbu a bụ Maazị Godwin Kanide ọ bụ Hana Prince ugbu ọ na bụ Eze Arụ ekpeni ogbu bụ ekpeni ogbu ọ yi onwe ka Eze Arụ were ugbu a Eze a na-agagharị n'etiti ebe ọha ọ dị ndị asị Okechigba ndị Kanu Okoro achị ya ndị Ọjị Okoro achị ya ọ tọrọ ndị Kanu Okoro and ọwụ ndị nọ na tron ugbu a omenala ya ebido kịta okpu ekpiri Godwin ọ ya ka ekpiri Kanu Ọjị nke chere achịla and ihe mere anyị ji guzosi ike bụ ndị kansụl maka the life wire of this council bụ na emere ka anyị doo anyị anya da nna Eze a anaghị adọji ya adọ na oru ha na onye o ruru ewere ya nye ya anyị ndekwanụ bịa lemaga anya n'ime ya bịa leruo anya sị ndị agwara aga m emenyere ugbu a ya chọkwa ụmụnne maka akpara ụmụaka nke bụ eziokwu ndị ọchọngọ n'okwu bịa bute ihe a na-akpọ elekshọn n'ime eze gbasa isi ya were politiks bịa tii ya mgbe eji mechaa ya arụsị ọ dịghị na ọ bụghị nna na anaghị eme politiks na ya na ọ bụ onye eruwere ihe eruo ya onye e nyere eze ugbu a bụ nwa Amadi Nkume Asaa ọkwanụ nwa Okennachi Eze Ọtụsị Okennasị ndewo Maazị ịgbalịala mana nwanne ya nke ọhụụ na-adọ ihe a onwe agọza gbasa onye nka ịma na ibuza n'isi ya lọta n'ubu ọza n'ubu ya ruo n'ikpere arụ were isi ibu azara n'isi ebe ọ nọ ugbu a bụ n'ubu aka onye a pụtara ugbu a na-eme ihe a ugbu a ebere ọ kasịra ndị ichie anya maka arụ anaghị echi nwa Maazị Eze ugbu a anyị ewee n'ibuza n'isi ọ nọzi n'ubu aka ugbu a anyị emebi anyị ikpere ebere nọ n'ikpere o ruwebeghị ya ndewo. Good afternoon, my sister. Ndị gị mere ụmụaka kwanụ. Okay. Sa biko ọ maka ihe a na-eme n'Aro today a chọrọ ịma ndị anyị na-ahụ maka ihe ịzọ ọnwa iji kwuo nke wu eziokwu wụ na ihe eze Ibom isii na eze Agbụ mere wụ ihe ekwesịrị eme bụkwa na ihe kwesịrị iweta udo n'Aro. Ọgụ a lụrụ last 20-something years ago between Maazị Vincent na Maazị Kanu Ideyi eze Agbụ na eze Ibom isii bịa gbuo ọgụ ahụ ba iwepụta nwa Kanu Ideyi bụ iyi okpu dịka usoro sedere ọ gara ọ wụrụ na ndị amaghị usoro Aro hapụrụ ihe na-eme ka ọ dịrị aga ọhụ ọ gara ịdị mma nke dị njọ wụ na a mụrụ anyị n'Aro anyị eto anyị anụbeghị n'akụkọ ma ọ bụ vụ n'anya ebe e mere elekshọn na ihe oche eze Aro anaghị eme elekshọn. Ọ bụrụ na ndị ugbu a pụtasị na ama eme oche eze Aro elekshọn ọ bụrụ na onye ọnchi ava anọ ọ ga-arịtu onye ọdọbaị oche eze Aro wụ traditional oche anaghị eme elekshọn oche nwere ndị nwe ya na site na ndị onwe ya ka a na-esi wepụta onye ga-awụ eze Aro. So ihe m onwe ikwu na ime ebe a nwụ na eze Agbụ na eze Ibom isii mere ihe o kwesịrị ime ọkwa n'ihe o mere anyị niile ji kwadowo siwo gawa na ụjọ atụkwawo kwadokwa na onye nke ewepụtara onye nke ekpughere okpu because ekpughere okpu Aro anaghị ekpughe okpu ugbo abụọ anụbeghị m n'akụkọ ma ọ bụ n'anya ebe a sị na pastọ na-abịa ikpughe eze Aro okpu. Eze Aro awụghị ihe chọọchị ọ bụghị na onye wee eze Aro ama na-aga chọọchị ọ ma aga chọọchị beta eze Aro awụghị ihe chọọchị. Eze Aro wụ traditional right nke onye nọ n'ime ya ma eme ihe niile traditionally gaa ụlọ nta a na-eme ihe ekpe apụta ekweri ya ọ nara dịka because ọ ya onwe ihe niile ahụ ọkwa n'ihe oke ihe niile a dị n'aka ọ ya omere anyị ji kwadosi ihe ọbụla na-eme anyị so ya na azị ọ aga ọha m n'olu ndewo.
Maazị ndị bịara ịjụ gị ime gị interview ahụ ndị Adamazi TV. So ihe mere when anyị likere aga ọnwa ịma ị nabatara anyị. Gwokwara anyị nke wụ eziokwu go maara. Anyị na-asị ka ọ dịrị gị na mma. Thank you, sir. Thank you. Maazị ndewo. Adị m mma na. Onye fọrọ gị ma mmadụ n'iri juru afọ. Ọ baghị uru ikwu ekwu. Maazị afagọzakwanụ ngeni. Ọnụ m Maazị Emeka Nwankwọ, aka Uncle Emi General. Maazị ndị Adamazi TV. Anyị nọ na ihe mgbanwoju anya ihe gbasara eze a. So anyị ga-esi ka anyị mara ndị agụ ọ dị na agụ kwesịrị ịdị. Na-anọ ihe mgbagwoju anya eziokwu anaghị ekpu ihe akwa na. Maazị Ide, according to the story, Oyo bụ eze nọbụ na-achịrị arụ ndị ọcha abịa nwụrụ ya. Nwụrụ Maazị Chiori bụ chief priest Eze Of Arochukwu duruwo na Kalaba wit ndị eze ndị ọzọ eduru ga-agbuo egburu ya egbu na Kalaba mgbe ndị ọcha chọrọ iwere obodo a. Ịfụnanị ya nụnụ abịa mgbe dimkpa nwụrụ n'ọsọ okwuo edute Maazị Kanoji ya abịa chịwa arụ na ntakịrị ọnụ mgbe Ide kwesịrị ịchịnụ ya onwe ochiwa chịgbaa ruo mgbe ọchịchị kwesịkwara iru nwa ya nwoke n'aka wee bịakwa meekwa nke wuruwuru Maazị Eze Vincent nwụrụ anwụ bịa chi ya arụfụkwa aga ọnọdụ anyị dị. Vincent anwụọna eruokwa ka nwa ya nwoke bịa chi ya wee bịawakwa a na-edutere anyị nwa Maazị ọzọ ahapụ ihe anyị ndị nọ ka eziokwu dịrị ka ndị ichie hapụ igbu ndị mmadụ onye ọbụla wee si aka na-azị nwa ka Godi Kanu Ide bụ eze anyị anyị chigoro otu arụzi echi eze wo arụ abụghị political kingdom ihe arụ wụ monarchy kingdom. Idupụte ndị oke dupụte ndị oke nnachi ewetara eze agwụ akọnfọm anụ onye wo chọrọ ka echi eze agwụ eduru ya dunye Ibom etiti eduru ya dugoro Ibom isii eze Ibom isii ekpu ihe okpu and before eze Ibom isii a na-ekpu ihe okpu otu ma bịa gaa ọfọ ọgọgba ọfọ egbu ebu na mee ihe ndị ọzọ ya na ya so ekpu ihe okpu eze Ibom isii edurukwa dugara eze agwụ si ya na ya arụọ n'ihe ya si arụọ eze agwụ abịa maa ya nzu wee nye ya ike nga enu dịkwa Ibom isii edubutere ya arụ gbaa gburugburu emegbawa anachi o nwere ihe ndị omenala ndị ọzọ anyị ndị amaghị agazi eme bikọs anyị esoghi wo na-emekwa n'abalị a gaza ama ekpu ihe okpu ọ bụrụ na ọ bụghị ya ka o ruru mba ọ nwụọ nanị ihe ekpuri ya bụ okpu arụnsị okpu ọhụ tọrọ ihe niile nọ n'arụ ịbịa n'England okpu ọhụ tọrọ ndị England sef bikọs ọ bụghị okpu nwatakịrị ka ọwụ ndewo. Maazị ịgbalịala anyị na-anụ gbasara 24th na a ga-ewepụta eze arụchie ya echichi mere coronation ya anaghị na-anụ ugbu a na asị na etiri court injunction amanụ m mara ị nụrụ ihe gbasara ya. Eze nke ole anyị arụ echie na eze aga o kwesịrị ichi eze nwere eze Ibom isii nwee eze agwụ o tozuru etozu o nwere onye ọzọ na-aga ikpu okpu mebi o nwere ike ịbụ okpu nwa mbara ka a chọrọ ịga kpuo ya anyị enweghị kọtụ enweghị ọnụ gbasara nke a onwe ndị ọ na-asị na a na-aga court injunction a na-eme court injunction ya arụ ekpu ha na eze we okpu nza na-eme celebration nza Ọktoba egwuregwu ya ọhụ celebration nke anyị nọ n'elu ya na-emekwa na-aga anyị ma eme etili Krismas agwụ ndị anyị ọzọ a na-achọkwanụ kọtụ a na-eme injunction na onye ekpuru okpu na onye ekpu igwe okpu ka ọ na-aga ime injunction na onye nwa maazị nwa maazị na-adọ ya onye a na-aga ime injunction ọ bụghị Godwin achị ha n'eze bụ ọchị ha n'eze nwekwaghị mkpupu ya ọdọ. Maazị thank you ịgbalịala n'ido anyị anya thank you ndewo. Ọ maka okwu 24th and 26th ọ bụrụ na agba nkịtị siwo mee onwe ihe o nwere ike ime. Ọ dị mma ihe banyere 24 and 26 a onye nwa Kalide si 24 ekpu n'okpu bụ ekpu n'okpu ma na-afụ m na ama ikpe dị mmadụ agba ime egbe n'ahụ ị na-anụ ihe na-ekwu onye nke 26 kwani ọbịa de ụmụkpa bịa kpuo ya okpu eweturu eze arụ ala too much. Eze arụ nọ na level of Satan Sokoto above Bini and the Obi of Onitsha. Abịa de eze arụ ka a na-enye ọjị were gọfụ so ịbịa kpọọ a na-agba m anya mmiri akwa biko ekwuchala m ana m ekwukwe. Thank you, sir. Ndewo nwa agbọghọ ajụjụ gị zere n'igwe
ịkụrụ hama n'isi ntu ya dokwa gị anya kemgbe ndị iche Aro Kingdom pụrụ ị mara na omenala bụ ụzọ before church na church bekee wetara bụ ndị ọcha ọ dị ka nas speaker kwuru okwu o mere ka anyị ghọta ihe na omenala ọ dị 3 kingdom Arochukwu kingdom, Edo kingdom Benin, and the Onitsha kingdom. We another kingdom except Onitsha and the Benin and the Arochukwu kingdom. Nantima gwagi nke eziokwu bụ tarante. Arochukwu ejigi omenala, asị ejigi church. Achiaro. Ngante Imaya gaji gbugba. O nwere mgbe mmadụ ugbo inudum ibu n'ihe kpadaka ugbe na-ama mgbe yitufu chọwa ụzọ gị because riot ga-adị n'Aro here ma ọ bụrụ na ha emezighị ọnọdụ a onye biri ibe ya ebiri eji ihe awụ 2 brothers na-emriri asaga na-ewe n'ọrụ here ejigi ọnọdụ church achị Aro Kingdom kemgbe ndị iche because etokwutara m n'ivu na moche ya ka nọ ji chiri eze hapụcha na mgbara small size so ihe dị na-aga adị arụji omenala achị mmekwanụrụ ịpụta n'isi ụtụtụ gị waa weta mkpụrụ ọjị Igbo gbara akpa anọ gị waa ya tụọ anya ya Chukwu Abioma ekekere ụwa ndị iche Aro gaza n'isi kpoda ma ibi n'ukpo abịa ma ugwuri ka asa aga ọsịa ma ọsọ ikpodo ya tinye gị ewepụ ya tụọ mmanya o nwere onye ịkpọrọ aha bụ onye na-emebi ọnọdụ ahụ ịkpọ ya aha ị ga-ahụ ọgụ na mgbaga ada because ndị ga-abịa ọgụ ị ga-ahụ ha ya ivoke onye ha na ọ bụrụ na ọnọdụ a bụ otu a ka ọ dị kemgbe ndị iche unu nọrọkwa ndo betu ma ọ bụghị nna ọya ịga ọgụ na-eke gaa n'ode gaa n'afọ gaa na nkwọ igirigi akwa a na-ajụ nke omere onemgba nke omere onemgba so onye ji na-ekwu ụka ugbu a bụ woghazie ọnọdụ onwe ha ọ bụ ụmụ nwa na onwe mgbe eze oge asaga ga-abịa haziere wu ime ụlọ ha woghazie onwe ha hazie onwe ha mee ka Aro mara na waghazie onwe ha because eze agwụ eze Ibom isii ụrọ mụrụ nwa amadi anụ ugbu a ọkafọ ụrọ o jidughị chọọchị chi Aro ndị afọ mbụ okereke mụrụ eze Ibom isii o jidughị chọọchị chi Aro ọkwịna so ihe afụghị n'ike nne ewu ekwesịghị ịhụ ya n'ike nwa ya mbọ ọka ụkara so onye ji na-ekwu ụka ugbu a wụ na obu eme ebughị eme emekwa ihe nnọkwa anyị weburu na ngosi onye ọwụ na-apụtara were nchisie chewe isi ihe ụra tinichi ụtụtụ gị bọọ ya pụtasị ya na-emebi anyị Aro ga-emebi ya so onye m ji na-ekwu ụka ndewonu ka ịkọtụkwanara anyị akụkọ one na one bụ ihe a na-eme na Arochukwu Kingdom ugbu a. Aha m za Chinedu, Maazị Chinedu Sunday. Maazị ka matata aha gị. Ikechukwu Iro. Maazị Ikechukwu Iro, biko ihe si ka anyị matatụ ajụtatụ gị bụ na anyị bịara avụ aga arụzadere bụ na anyị hụrụ flares coronation of Eze on 26 December 2023 hụkwa flares coronation of Eze
24 December 2023 anyị asị ka anyị jụtatụ gị nke 24 anyị hụrụ na ekpiri ya okpokpu eze anyị asị ka anyị jụtatụ gị onye ahụ ekpiri okpu dịrị Eze Arụ okwu dịrịkwa mma ịma mụnwa bụ onye Arụ a na-adọ n'eze adọ a na-adọ eze na ọba na ma enwe m ike ịma nke bụ nke ma onye akụ ka eze kwesịrị ka onye akụ ma onye nka na ihe dị n'ime ya bụ na o nwere aga arụzọ eme omenala Igbo ma onye ukwu ma onye nta o nwere ebe a na-eru wapụ ọjị n'obi ka agịga akpọrọ onye onye sọvaịvụrụ ọchịa ọ dịbere enweghị ihe maga ugbo agasị biko achịkwa ma ọmụọ sị onye achịkwa ma ama ekwu m nkọ bikọs ama m onye o kwesịrị ịbụ den ụwa abụọ o nwere ebe a n'ukwu o nwere ebe a na-aga ọvọ ebe si na ọgụ nwe na o ruturu gị ngwa bịa kpụrụ ọjị onye nka isi na o ruturu ngwa kpụrụ ọjị ịgba ava onye gba ava ya rie. Maazị okwu gị dị ụtọ okwu gị zere n'egwu na ọ bụrụ na otu isi kwuo ya ọ bụrụ na otu ndị Arụ ga-esi eme ya ọ gara ịkagba abụrụ ihe kwuru na awụ okwu ikwuru na omenala Igbo a na-akpọ ya ọgụgbo egbo blem ibe ya enweghị gasị a nara onye egorie ma ọ na-araghị onye egorie so na ha gaa n'ukwu ọfọ Arụ ga-awụ ọjị onye mbụ kporo onye abụ kporo onye ọbụla gbara afọ ọchịwa eze dịka agụ omenala eze adịrị ndewo dede ịgbanye anya. God bless you. Okay, ndewo. Okay, a na-eku m Maazị Mathias Nwaọnụ Okporafọ. Maazị Mathias, thank you for joining Adamazi TV to share the world ihe na-eme Arochukwu. Keta afọ obodo nwa ebe anyị nọ n'otu anyị n'Igbo ebe anyị nọ ebe a na-akpọ Arochukwu n'ime Arochukwu onwe 19 village ebe awụ a na-akpọ ebe a Atani Mmawu n'ime Arochukwu ndewo. Maazị biko anyị sị ka anyị maratụ ihe a na-eme na Arochukwu ahụ ugbu a onye gbasara eze si eze asị gị anyị asị ka anyị jụtatụ n'oge na-ewetu agaghịza matatụ nke wụ eziokwu maka anyị ahụ na onye nke ekpughere okpu nkwu onye nke na-ekpe ibe gị okpu asị na aga ekpe ihe okpu on 26 December so maazị anyị asị ka jụtatụ gị onye ọha ekpughere okpu onye mabụdịrị Eze Arụ. N'eziokwu n'ezu asụsụ anaghị azụ eze azụ. Arochukwu the ancient kingdom kemgbe eze Kaloji ma mgbe onye mbụ ụzọ chi Arụ a bụ onye inyom nwanyị ruo taa anaghị azụ eze azụ. Ịsịkwa na ị ga-azụ ya ihe evụrụ gị were mmadụ ọgụdịra mmadụ na mmụọ awụ chairman na kọmuniti anyị ebe na ndị ndu eziokwu na ọnụ n'aka na n'eziokwu onye nke mbụ ahụ ekpiri okpu awụọla ọjị wụọ mmanya onye nke ahụ onye ọrụ. Okay, onye nke mbụ ekpughere okpu onye Eze Arụ onye ọrụ. so ndị okwu ndụmọdụ iwere inye dịka ụmụ Arochukwu kingdom nọ na mba niile dị iche iche so ka ha na-ahụ ihe onyonyo a ha na-anụkwa okwu ndụmọdụ gị ihe gbasara onye nke a na-ekpe ibe gị okpu. Ihe m nwere ike ikwu na ọ na-ewute m na ndị mmadụ bịara ibi iduhie ụmụrịma ndị na-amaghị aka ndị na-aka ịkpawo imewo ka
nwa ọnwụ na-ezighị ezi because ihe ahụ ọnwụ na-ezighị ezi ka wụ na-achọ enwe because ụgwọ aga ndị a na-eme ha na-aga awụpụli mmanya maọbụ gọfụ onye eme ya ọ mere isi ya. So m na-ekwu ụmụnne m ndị nọ na mba na ndị nọ n'ụzọ ije ndị nọ n'ụlọ ha biko ihe na-amaghị lewe ya n'anya etikwa ọnụ asị gị zọye azọye kwa ọ bụrụ na ịmaghị aga ọza bido jụọ ese ma ịmaghị onye ị ga-ajụ nne gị na nna gị agaghị edufu gị gakwu nne gị na nna gị jụọ ha nda nke bụ eziokwu uwe ma ekwuru unu. So ihe m na-ekwu ụmụnne m ndị nọ na mba biko onye sokwa onye kwukwa maka ikpe ya egbu onwe ya. A ga-ekwe ndị mmadụ nkwa ugbu a na a ga-enye nka mee nka ihe niile ahụ ekwekwe gbaa gị nkwa gwụgwọ nwere ike mee nwe ike ọ gaghị eme ọ ma adịkwa ndụ eri ihe ahụ ọ ya bụ isiokwu irie ya isi gị ọ ga-apụtakwa ọ ya bụ isiokwu ọ bụghị mgbe e gbujiri ka ọ na-akpọnwụ. So biko ụmụnne m ndị n'ebe niile dị iche iche gbado n'anya ọ gbarịrị m narị unu ndewo iche na-ekwu eziokwu ha na-eru anya eche na ekpere onye mbụ okwu ndị zọ ikpere okwu rute ka ọ ka nọ nwa ndụ anya gbakọ ma onye abụọ ekpere ya okwu otu onye mbụ ekpere okwu ka nọ ndụ rute ugbo ya eme niile wụọ ọjị ya gbuo ebule ya aka azọ kọwara anyị ịzọbụ ka ọtụtụ anyị anọghị n'ụlọ anyị gakwara bịa anyị gara ọrụ dị iche iche mgbe anyị na-abata ebe gbana ihe a chọrọ ime etinye n'aka ihe ebusi na-agbagwoju anyị na onye ekpere okwu ka nọ ndụ rute taa dị ndata ọ bụrụ okpu ahụ erutughị ibu o gosa ka ọ bụrụ isi ya o were ala sewe mmiri otu ọ nọwa ndụ n'ihi nke a osiri ego ihe ọ bụla anyị na-eme eme ka anyị na-eru anya hapụsịrị onye anwụ nwa akwụkwọ ibe anyị mana onye aji ego mana onye awa ogbenye ka were ihe ndị ekwesịghị were nye mmadụ obodo a na-agba ara oke Igbo mma mmanụ Udo